Mona di m gbasara for more than 20 years. Wee kpọrọ ụmụaka na-anọ wee na-azụ sọsọ m be nna m. Eziokwu abụ m nwaanyị na-agba mbọ, ana m agbasi mbọ ike. Even agbagidere m mbọ gbata n'ala ụlọ na-azụ ụmụ m si na ụmụ m niile ga-aga akwụkwọ maka na m achọrọ ka fata afụfụ ntalụ n'isi na nna anụ di tasịala m afụfụ n'isi ụmụaka anụnwa. Mgbe ada bụ nwaanyị pasịta yunivesiti o jekwulu nna ya sị anyị akwụọla ụgwọ akwụkwọ, nna ya sị ya na ihe nwere ego ya si bie pụọ. Obele akwa nataba nsị a nwa m ebezine na m ga-agba mbọ zụsịa unu niile. Wee pala ụkwụ wee bụ n'isi wee na-achụ wee na-azụ ụmụaka. Anọgide dibịa bala ada m nwaanyị onye Abakaliki nekete nwoke a anya sị mba o. Na Abakaliki tere aka too much ịghọta na so ọkwa na nsị ada m nwaanyị anya hapụkene nwa anụnwa na ebe a tekwe n'aka yọtago ọ ga-abịa ịgbaba ọsọ ka ife ebe itinyere ụkwụ. So ọkwa dị a o mesịa kwalụ ewee nọgidekwe di ọzọ wee bịakwala ya na ya na-abọ na-akwụ na-atakwa ife nke anya. Since fakwụba o nwere changes mfụ na-arụ nwa m, like nothing, like changes na-arụ nwa m. Wee nebe this guy wee sị a kedu ife ọ na-alụ. O wee sị na the guy nọ Naija na o nwere nwanne ya n'obodo oyibo na-ebuneteli ya afịa ịghọta na ọbụlụ manija na-ele olesi onye ya ego nọ ife ọ na-alụ. Andị niile anyị ifu na ego adabata na wee sị adị ya nwaanyị na this guy na-aka esi ekwenye ike maka na ka o engage chelie o nwere okwu nothing changes, like ma nnu ma ose ma ogiri everything na ọnya nwakwa ka ọ dụ n'aka ya. Wee sị nwa ya na ọ bụrụ na isolie na ị ga-ata afụfụ na ị ga-ata afụfụ gị hapụ ya continue akwụkwọ ị na-agụ na ka ya na-ekwu ihe a na di ya nwaanyị nọ na tedie o ịghọtanya na-azụ ya na ya mindra ya sị anya chelu na nwoke ga-enye nwunye nni ga-abịa na onye nke na ọ ga-ata afụfụ n'isi ada nwaanyị jụụ ya na ya na-abọ bido welie esemokwu to the point na ya blọkụ ya o ọka ya na ya na-abọ na-ese okwu afọ ịghọtagonu nwatakịrị gị na ya na-abọ na-ese okwu na ọ bụrụ ọzọ ife niile ka ị ga na-enye ya na ya na-akwụkwali ụgwọ akwụkwọ na-akwụ ụgwọ ụlọ mana ịmagolu ihe dịka ma iyari ntị ma ife onu ma ude onye agbazani ya nkịtị ebe ofili na ọ ga-awasa nwunye anya banye egeghe ntị ghọta na so nwanne ya nwaanyị wee bịa wee yọbịa sị anya hapụ nwa na ọ sị na ọnya na datman ga-ebi ya hapụ ya. Ọsị m nne na ya gbalụ na this girl nụọ this man na ọ ga-ata afụfụ ọkwa ịghọtago mana kedu ihe a ga-emekwanụ nyekwalụ wee unblock ọnya ya na ya na-abụ wee bido wee kpabakwa. This girl wee nata ụlọ wee tasịa arụ dịka ndụ mmụọ gbasie oji ude ọda ete ncha ọda asa ife ya ịmalụ dat na o nwere ife pụlụ na ndụ ya wanyị na o nwere enyi nwoke engage golie o ya gwesịa ifugo reason ndị na-asị gị na this guy amanyewu gị nni still adị a nwaanyị ajụ ya wesị oke ole ụbọchị a ga-eme gị na Disemba anụnwa gara aga na this December olu ka a ga-eme gị di wee nye 50k si a ka o wee sie nri welu 100k nye adị a nwaanyị ka o wee kwado maka ime ego ya wee nekete 50k n'nwaanyị wee sị ya na ihe garala ọnụ kedu ife a ga-eji 50k wee mee na ihe ego wetelu pele ezigbo mpe akwa ịghọtago gwasị anya ọ gị ya nwoke wee jegwa na adị ya nwaanyị. Ọsị m nne adị ya nwaanyị wee kpọọ ya na fonu si ya na o nwere right ịgwa die na 50k ama nzu kedu ife nwa ọ na-esi ọ bụrụ na ọ ma nsị ya nye dị 50k ka ya wee sie na ọ ga-ezu o sikwa nka ọ pụọ nka kpọliba mami ya o mami ya wee si ya ọsị mami ya wee si oke nya weta akaụntụ nọmba ka ya tilie nya sie rọọ na nsogbu adọrọ ya na-echezie ka o weta akaụntụ nọmba ya bikos na ezigbo iwe na-ewie ọ ga-akpọzi anya sị ya isi na ị ga-eti ikpe ọ dị m ka itielie akpakwana m afa. Ọsị m na ya funuru ụdị ihe dị otu a kekwe n'ihe a ga-eme ya wee kpọọ diọkpali ya wee gwa bịa diọkpali ya wee sị ya mama n'ifugo na this girl chọrọ ibu nsogbu na ihe a ka gị na ya na-abafịọchagide mgbe nwoke Abakaliki bịara gị hapụ ya ka ọ ghara ịbụ na ịchụkwa di ọzọ or something ya wee si oke. Ọsị m diọkpali ya wee je yọba papa ya papa doga wee yọgide ya wee akwa wee wetakwa 50k nyanwa weta 30k ya na diọkpali agbagharịa weta 30k tinye ịghọta na ewee sie ndị sisie dute na ọbe nne ya ka a ga-anọ m ego
na ọ bụrụ sọsọ ihe a ga-enye ndị ọgọ ka esiri na-esikwa ume ife a ga-enye ụmụnna wee bukonu wee bulu wee jebe yọtago sọkwani ahụ ewee mebe gị wee mesie. Ọ sị m nne na ihe a na-agwa m ihe a bụ na ọkwa akwa one of her co-student nyere fafa ji wee mashi biko oyibo si emele gị na 100k dị enyelie ezuru oli eji wee gote akwa ma ọ gote akpụkpọ ịmagolu ka o wee chapụ achapụ bọsị afọ still those girl ma kwechili na-ara ka abalị ya ọnụ. O wee senegi ite senegesie nata soli ezusi afia December pịyọta na a ga-etinye n'azụ back to school nya wee si adịa nwaanyị n'inugokwe di o ọ nwanne ya nwaanyị bịara wee na-asị adịa nwaanyị Arinze Chukwu na-enugo di at least ka afụfụ benetelu nne gị na nwaanyị atagokwa afụfụ rinne o apịyọtago unama ihe dis girl kwu na ọbọkwa di ga-akwụ ụgwọ akwụkwọ o na di nwerekwa ego na di nwere ego na ọ bụrụ ọlụ di ka ọ bụ na ọfanwa kwesịrị ị na-akwụrị ụgwọ akwụkwọ. Nwanne nwaanyị wee sị ya mba anyị kwukwene na ọ na ada ekwu ya ekwu na ọ die ka ọ dụọla ịkọntinuzi ebe nne gị kwụsịrị nke akọkwa na ụdị akụkọ afọ. Ọ sị m nne dis girl ewenyibekwa onu si na ọfanwa ga na-akwụrị ụgwọ akwụkwọ unu afụrụ ife a na-azọ o ekpekete ya wee si oke na a ga-akwụtọpụrụ gị ụgwọ tedie ka ifinish tedie which offers ofu nke ụgwọ akwụkwọ ka ijezie gwa dị gị ka ọkwụ ụgwọ ụlọ weta nni for the rest of the year ka o wee kontinuzie n'ọnyanwa ga-akwụtọpụzi ụgwọ final year na ndị otie. Ọ sị eniwe na ya gbọrọkwa nke afọ mana nsogbu adọrọ ya na oke agwa die ọ na-afụkwa got this girl wee nakwulu die welu wee gwa die si a na ya nwere ego na ego dị ya n'aka na nwanne ya nwoke jikwa wee bie nye ego ya wee wekwele ego wee nye na ego adọrọ. This girl wee kpọọ mami atabala afụfụ since nne ya hapụrụ fa si ya mapịa gwara ya na di ya nwere ego na di ya nwekwa ego na onwere ego dị onwere ego na onwere ego ife niile na ọ ga-akọntinu ọmalụ nnọọ ka o si eme ka ọ kọntinu ya wee si a na ọ bụrụ ọlịa ọsị a na ọlịa ka ọ bụ andị ka agwakwa ya na ọ bụ na ọ kọntinuru ya ama ngụzi ga-eji nwayọọ solu die na jee n'ụba die ya na-adagharị na amụrụ ife a ga-eme ya wesị ka wepụta ebe a ka afọ program ka a jụọ ndị mmadụ biko ọ bụrụ na ịmụta nwa especially nwa nwaanyị wee nụọ di biko kedu onye ọ bụ ọlụ ya ịkọntinu kwụtọpụrụ ụgwọ akwụkwọ ọnyakwa bụ mami ya di ya hapụrụ for more than 20 years ka ọ dụọla ịkọntinu ka ọ dị ya na-anụ abụọ gị ya nwoke na ife na-achọ igbu ebu na nwa ya ma ngosi akwụkwọ na ya mara ma onye tinye aka na this marriage anyhow ka agbasa anya ka onye ahapụ ya ka o jee n'ụbanụ di maka na ndị mmadụ na-eji na-asị anya ahapụ ya na etu ha si wee fụ this girl na ọ gụsigodo akwụkwọ ma nweta ego na ọma take care of her. This woman na-ebe na-egbu emeli ọdalalụla abalị. Agwa m this woman wee sị ya ka m na-agwa ya ka m na-agwa nne nwaanyị ọbụla nọghị ya na-ege m ntị nwa ga-adụ adụ ga-adụ o nke ga-anwụ anwụ ga-anwụ. Yes, ọkwa ifụlụ ụmụaka ịmụrụ izugide ha luo 18 years I don't think na o nwezila ihe na-azụ nọ na ya ọ result of ihe ịzụtazi ka ị ga na-afụzi mana ka ngwa gị ijili maka nwa gị chegide echiche nwụrụ life continues ị nwee ọbara mgbanye elu life goes on. Onye nwa apaghị anya ọkwa na be anyị onye nwa apaghị anya ada ajụda ife gbulie enu aka ihe na-egwo m igwo bụ etu o si asọtọba ọnụ were agwa mami okwu na o kwesịrị ịgwa die na 50k ama nze. What is 50k? Ego one ka a na-ele ofu ka ọgbọnọ n'afịa ego one ka a na-ele ofu ka egwusi o wee ya esi nri ọ ga-enye ndị be di gị wee nye ndị ụmụnna wee nye ọmala ọbata niile 50k inwe ọnụ gwa bịa na o kwesịrị ịgwa di gị aka na-ekwe ite ọnụ ọsọtọbakwa ọnụ again si yes na ọ bụ na ọ kwụrụzi gị ụgwọ akwụkwọ na ịma nkụzi iche nọ nne gị ka ị na-agụlụ maọbụ ịkụsịa igbuwe enyi isi tinye ife ịgụta. Eche m na agbọghọbịa nọtedi ya amagolo ife ị na-akọ akụkọ ka onye ọfọsi ala ofu ụzọ ọkụ and ebele adọrọ gị n'afọ ị nwere ebele n'afọ gị atọl afụfụ nne gị na-ata ide afụta di ya ọ bụrụ na ị nwere ebele n'ime afọ gị ide na yọba nne gị ma ọ bụ na o nwee ka o si wee dụrụ gị na di gị si amama biko ama m n'ife abụrụzi ọlụ gị mana nyere anyị aka na ọ dụkwanụ mma in future na m ga-eteki care of you
mana nke a bụ to the point na nwanne mama gị na-ayọ gị ayọ na-akọwalụ gị the rules and regulation dị na marriage ị na-akọ ka onye agbala ọgwụ anwụ n'isi. Ide na gbu ikpele na-abọ n'ala maka na asị na nwa egwu gbu ikpele na-abọ n'ala wee ṅụọ nri ala wee yọba mama gị ma ọ bụ na ịlọvụ kazi this man. Mana ka ngwa gị tata aka ị na-enye this man ị ga-emesisi ịgakwa amalụ. Mana ana m ekpe ekpele ka ọ dọlụ gị njọ mba ana m ekpe ekpele ka ọ dọlụ gị mma ka ịdụ happy. Ihe ọbụla ị chọrọ na that marriage ka ị nwetie mana ụzọ ị na-aga bụrụ ụzọ esi aga. Ọ bụrụ ụzọ esi aga o. Yes, your mother na your brother na your father na ụmụnne gị bụ mgbọrọgwụ ị nwere. Igbujisie mgbọrọgwụ ịkwụlụ sọ gị. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere this woman aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.